Akwụkwọ Jenesis isi nke 17. Mgbe Abram gbara 149, Jehova mere ka Abram hụ ya anya, ọ sị ya, "Mụ onwe m bụ Chineke nke pụrụ ime ihe niile. Gị jegharịa n'ihu m, bụrụkwa onye zuru oke. M ga-etinyekwa ọgbụgba ndụ m n'etiti mụ na gị, mee ka ị baa ụba nke ukwuu nke ukwuu." Abram wee daa kpuo ihu n'ala. Chineke wee kpanyere ya ụka sị, "Mụ onwe m, lee, ọgbụgba ndụ m dị n'ebe ị nọ. Ị ga-aghọkwa nna nke igwe mba. A gaghị akpọkwa aha gị Abram ọzọ, ma aha gị ga-abụ Abraham, n'ihi na nna nke igwe mba ka m meworo gị. M ga-emekwa ka ị mụọ ọmụmụ nke ukwuu nke ukwuu. M ga-emekwa ka ị ghọọ mba dị iche iche. Ndị eze ga-esikwa n'ime gị pụta. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosie ike n'etiti mụ na gị na mkpọrọ gị, ndị ga-anọchi anya gị ruo ọgbọ ha niile, ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi, na m ga-abụrụ gị, bụrụkwa mkpụrụ gị, ndị ga-anọchi gị Chineke. M ga-enyekwa gị, nyekwa mkpụrụ gị ga-anọchi gị, ala ọnọdụ ọbịa gị niile, bụ ala Kenan niile, ka ọ bụrụ ihe onwunwe ebighị ebi. M ga-abụkwara ha Chineke." Chineke wee sị Abraham, "Gị onwe gị kwa, ị ga-edebe ọgbụgba ndụ m, gị onwe gị na mkpụrụ gị, ndị ga-anọchi gị ruo ọgbọ ha niile. Nke a bụ ọgbụgba ndụ m nke unu ga-edebe, nke dị n'etiti mụ na unu na mkpụrụ gị, ndị ga-anọchi gị. A ga-ebi nwa nwoke ọbụla n'etiti unu ugwu. A ga-ebi unu ugwu n'anụ ahụ nke apị unu. Ọ ga-abụkwa ihe ịrịba ama nke ọgbụgba ndụ dị n'etiti mụ na unu. A ga-ebi onye ruo ụbọchị 8 ugwu n'etiti unu. Nwa nwoke ọbụla ruo ọgbọ unu niile, onye a mụrụ n'ụlọ, na onye e ji ego gbata n'aka onye ala ọzọ ọbụla, nke na-esighị na mkpụrụ gị pụta. A ghaghị ibi onye a mụrụ n'ụlọ gị, na onye e ji ego gị gbata ugwu. Ọgbụgba ndụ m ga-adịkwa n'anụ ahụ unu ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi. Ma nwoke a na-ebighị ugwu, nke a na-ebighị ugwu n'anụ ahụ nke apị ya, a ga-ebipụ mkpụrụ obi ahụ n'etiti ụmụnna ya. O mebiwo ọgbụgba ndụ m." Chineke wee sị Abraham, "Sera bụ nwunye gị, ị gaghị akpọ ya Sera, n'ihi na Sera bụ aha ya. M ga-agọzi ya. Ọzọkwa, m ga-enye gị nwa nwoke site na ya. M ga-agọzikwa ya. Ọ ga-aghọkwa mba dị iche iche, ndị eze nke dị iche iche ga-esi na ya dị." Abraham wee daa kpuo ihu ya n'ala, chịkwa ọchị si n'obi ya. Ọ bụ onye gbara 50 ka a ga-amụrụ nwa? Sera kwa, nke gbara 410, ọ ga-amụ nwa? Abraham wee sị Chineke, "Biko, ka Ishmael dị ndụ n'ihu gị." Chineke wee sị, "Kama, Sera bụ nwunye gị gaje ịmụ gị nwa nwoke. Ị ga-akpọ aha ya Aịzik. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosie ike n'ebe ọ nọ, ka ọ bụrụ ọgbụgba ndụ ebighị ebi nye mkpụrụ ya ga-anọchi ya. Ishmael kwa, anụrụ m olu gị banyere ya. Lee, agọziwo m ya. M ga-eme ka ọ mụọ ọmụmụ. M ga-emekwa ka ọ baa ụba nke ukwuu nke ukwuu. Ndị isi 12 ka ọ ga-amụ. M ga-emekwa ya ka ọ ghọọ mba ukwuu. Ma ọgbụgba ndụ m ka m ga-eme ka o guzosie ike n'ebe Aịzik nọ, bụ nke Sera ga-amụrụ gị na mgbe nke a akara aka ga-eru." O wee hapụ ịkpanyere ụka.
Chineke wee si n'ebe Ebraham nọ rigoo. Abraham wee chịrị Ishmel, bụ nwa ya nwoke, na ndị niile a mụrụ n'ụlọ ya, na ndị niile e ji ego ya gbata, nwoke niile ọbụla n'etiti ndị ikom ụlọ Ebraham, o bie ha ugwu n'anụ ahụ nke apị ha n'otu ụbọchị ahụ, dịka Chineke kpanyere ya ụka. Ebraham gbara ọgụ afọ 419 mgbe e biri ya ugwu n'anụ ahụ nke apị ya. Ishmel bụ nwa ya nwoke gbakwara afọ 13 mgbe e biri ya ugwu n'anụ ahụ nke apị ya. N'otu ụbọchị ahụ ka e biri Ebraham na Ishmel nwa ya nwoke ugwu. Ọ bụkwa ya na ndị ikom ụlọ ya niile, bụ ndị a mụrụ n'ụlọ na ndị e ji ego gbata n'aka ndị ala ọzọ, ka e biri ugwu.